Obele bigi. Papa umi yoga. Ife makota ka na-akpọ activity ati aka ati ntinye ala na-egbuchalụ m obodo kpọkpọkpọm mia gbim agbala onye obodo abịago. You think say they wise? Onye obodo ata n'afọ ịsọ. You're a mumu man. Bi onye obodo. Yeba. Kere welu ego ndebe n'isi pilo. No bụrụ onye debe no bụrụ onye wel ọnụ no mụ na ị nọ na kedu ego dị n'isi pilo m Komise na awụ m naanị ọ bụ na m agbagharị nke m pịa ya ụlọ n'ọlụsọ m ndị mkparị ama na-anata ya iyi mekịta onwere emenwe n'ilo ga-ajụ n'ogbu niile nwere emenwe mana ọnwalọ njegoro pụta fest ije ebe pụtagodo onye obodo ịkpasị na m iwe nye m ego iwelu n'isi pilo odoyi anya na gaa ya anyị na-alụ na alụsigo m eyipụ akwa odoyi anya nna komise alakịlọ m ihe a onye obodo nye m ego komise alakịlọ m ihe a kekebala m wezili ego gị ọntụ gịnị kwanụ ngwa gbuo m sam mana ọ kwafara ihe anyị na igbucha m sam nwere efe ịfụ ịgbarịda gị aka gị ọnwala gbuo m sam na onye obodo dolu nwa arụ anyị nye m ego m komis gbuo m sam na ifu ego gị mmadụ imelugo komis gbuo m sam mana ọ bụ na ifula ego ịmarịda gị aka gị komis ya adakwa aka gị ngwa gbuo m sam ọnwala You will end up in McDonald's. mba nụ na ide kposiri m ochi na ngwa sachizienu ma na nji ego dolu nwa arụ anyị nye m ego m aka ndị n'elu ị chọọ ka m menye ya ifele hai komis na-ada m ngwa aka chinye aka ebe ọ bụ na ị ga-achinye m aka komis ichi agụ chinye aka ya enu isi igbu m sam chinye aka ya enu udo ọnwala ngwa gbuo sam ọkwa ichinigo mara ịfụlọ dị ego ọ kwafọrọ ha ndị ichinigo achịgo m obi ibu na ike na ọdịna ngedegwu ọ na ọ nwere agụ ka ọ dị agụ ka ngwa anyị na otego nlụbara ụlụ anyị a na-enye ebe a otego aka mụ na ya jebe otego mma ego anyị a onye obodo onye ori ndị ọzọ na-enwe komis na na CWO mụnwa na-enwe komis onye Oshi after much Shot by the Gardener Vigorous. Action. Bi onye obodo. Mịa emelu ndorima ise kwatagoro na ọ na-eme ebi gị menwere ihe activity aka ati ka nje kpọnye alụ n'ogbe ka ha kweta na ọ na-eme taa na eru nwoke